otu ọzọ esi akọwara ndị Igbo la ọ dịghị ihe John 3:16 na-aga mere Vladimir Putin ruo n'ụbọchị ọnwụ ya. O kwesịrị ka o doo onye Igbo anya na ọ bụrụgodị na chọọchị nọ 20 more years n'ala Igbo, la chọọchị a ga-ekpewu ikpe ala. Onye Igbo kwesịrị ịmata na ihe ọbụla na-anaghị ewetali udo n'ala Igbo, ọ dịghị ihe onye Igbo ji ya eme. Isiokwu m n'ụbọchị nke taa bụ akpịrị na nkọlọ. O nwere otu ihe ọma omenala Igbo na-emere onye Igbo. Ọ na-eme onye Igbo were akpịrị bie ndụ ihe ndị agha dị mkpa ọ chọrọ dịka mmadụ, wepụ ya nkọlọ n'ime. Biko ị ga-eji ntị onye Igbo n'obi onye Igbo. Ihe m na-asụ Igbo, ihe m ji na-asụ Igbo wụlụ izuka mma na nneji na a ga-eshiri ụlọ mara mma pụọla ama. Abụ m Mkpachukwu Ojiagbọ, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye olu okoro nke dị na Ọmahịa n'ime obodo nke Chineke. Igbo mma mmanụ o. Asị m n'isiokwu n'ụbọchị nke taa bụ nkọlọ na akpịrị, mana ọ akpịrị tọ nkọlọ. Asị m ịbụrụ onye Igbo, chewe echiche ihe ahụ dịghị mkpa dịka onye Igbo. Nke ahụ dị n'ama nna gị dị mbụ. Ọ bụrụ na m nọrọ were akpịrị ebe ndụ, ihe ga na-agụ m ụwa anyị anọ iso isii dịka onye Igbo na ọ ihe na-akpa m ọra. Mana ọ bụrụ na m pụta obodo amụrụ m, ọ dịghị onye na-emetụla ehu m n'ama nna m ma ebido ya ewelele m nkọlọ biwe ndụ. Onye Igbo kama ị ga-eji nkọlọ bie ndụ were akpịrị ka ọ dịrị gị la mma. Ojiọfọ kelere Igbo. Biko ndị dibịa n'ala Igbo, ọ na-adịrị onye Igbo mfe ịgbaghara onye ji Baịbụl gwuo ya wayo karịa onye ji omenala Igbo. Ama m ndị Igbo ole na-agbaghara ụmụ ndị Yoruba kwa afọ mgbe ọbụla ha matara onwe ha, mana ọ naghị adịrị onye Igbo mfe ịgbaghara onye Igbo ji omenala gwuo ya wayo. Kama ị ga-eji omenala Igbo gwuo wayo, were Baịbụl ka ekwe gbaghara gị. Ojiọfọ kelere Igbo.